Ndị be anyị bịa nụrụ ife bebi ọkụ gwara nwa okorobịa bụ onye Ebonyi steeti wee were ọkpa wee si Bayelsa steeti wee bịa na be bebi ọkụ na Ebonyi steeti ka ọ bịa fụ bebi ọkụ nke bụzi na bebi ọkụ na ebe a wee na-atụnya bụ nwa okorobịa njọ ya n'ihu wee na-agwa ndị befa bụ ndị Ebonyi steeti na ya sọpọtụ ọkwa ife afa ji ọkpa wee na-agagharị ka ozu akwa ha akwa ya bụ ife abụrụkwa obere ife nke bụ na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ ka mma na obebi ọkụ bụ onye Ebonyi steeti gwara ya ndị Ebonyi steeti befa na ọ bụ na ndị ọzọ gwarụfanya fa ghọtafie ya bụ ife nke bụ na ka ya bụ nwa okorobịa bịarụ na ọ chọrọ ikwe bebi ọkụ n'aka nwoke mmadụ werugodo aka ya na ọ maghị ụzọ ebe onye ya bụ nwoke gagharịcha wee bịa ikwe ya n'aka ahụ ọwụ ha awụ aka ọkwa ha akwa ha many days ka ọ ga-ebịa ka ikwe nwoke mmadụ n'aka ka ikwenye ya otu ọya n'aka ka ọ gịnị ya bụ ife abụrụkwa na obere ife. Ndị mmadụ nọ na kọmentị wee na-atị onye nke a ji ọkpa wee gaa ti Bayelsa steeti wee bịa ya bụ nwoke efi ka ọ bụ ka mmadụ na onye nke a gakarịzikwara efi ebe ụfọdụ na-atị ụna adịchọ na ife afa na-atị na fa na-eji ọkpa eje na fa na-eje ya eziokwu na-enwekwara ike abalị fa abụọ ọkada ma ọ baa moto bugokwuo fapụta ụtụ fa agbanye foonu fa tonu na fa ji ọkpa aga tọtọfa ama nnọọ na fa eji ọkpa aga ka ọ na fa eji ọkpa aga. Nke bụzi na ndị mmadụ na-atị na nwa okorobịa kịta ọ bụrụ na mgbe ọ na-abịa ije na moto kuturu ya n'ụzọ kụjie ya aka ma ọ kụjie ya ọkpa ma ọ kụnye ya n'ime ọfịa ma ọ bụ na o rute nwozi na onye ọ bịara ịfụ na ọya ama na ọ bịara ịfụ ya na fa zuzigharị dewe ife afa na-ezuzigharị ji chọọ ife fa ya alụ ka fa nyere onwe fa aka dimkpa mmadụ nọkata o were ọkpa na-ejesi na ọ na-eje ifu nwoke ibie na-echiri ya aka na korota ọ ya eje chụwa ego ma ọ bụzikwa mgbe Jizọs bịa na ama mmadụ ọ na-eji ọkpa wee jee efu ya bebi ọkụ ahụgokwa na Jizọs ndị Ebonyi steeti unu ya bịa ka unu gere ife o kwuru. It's your son that trek from Bayelsa. From Bayelsa. Why do you trek from Bayelsa? Don't you see what you do? Oh, so we have different ways of honoring persons. Yes, this thing has become another thing in society. Let's look for things to do. Not to be trekking. Are you a trekker? It's supposed to be okay. You're supposed to, no, I didn't buy that idea by trekking to see me. Some of you have my phone number. Have you ever asked me to see me and I have not seen you? No. An invitation? No, sir. Why are you trekking from Bayelsa to here? I don't know what it is. Why you concentrate on 1 year or give permission now? He's my younger brother. I'm coming back as I said from this. I am going to give you something, but I'm not giving you something because you trek. Because I don't want to support that impression of trekking to see somebody. No, I don't want it. So when I come back, if I will give you something I have for you. Thank you so much. Thank you, sir.